Ọdị mma gị onye ọma njem ọ na ọ dị nwute na ya malitere ihe mmemme a n'oge ọkwa elekere isii kpọmkwem onye mere ya bụ ede o ji wee benwe anyị na-asịpụ nagide anyị o bụrụ ya nnọọ n'oge ihe mmemme anyị bụ izu nwanne nke taata bụ oge eji eneba anya n'ihe dịgasị iche iche metụtara anyị dịka ụmụnne n'asụsụ Igbo wee na-akwalite ejirimara anyị na-akpa alụkọ ga-esi wedere anyị na mma. Aha m bụ Ifeọma Akife, onye isi oche n'ihe mmemme izu nwanne. Ịma na ọkwa Fraịde ọbụla a na-ewepụta otu ọkpụrụkpụ okwu wepụtakwa okwu ezigbote mmadụ ma mmadụ abụọ ga-etinyere anyị ọnụ n'isiokwu anyị na-atụle. Kedu ife anyị na-atụle na nke taata? Ihe abụọ ọkpụrụkpụ okwu ndị ụbọchị na ihe ọgbara ọkpụrụkpụ ruo mba. Ọkpụrụkpụ okwu kwuru ọkpụrụkpụ ruo mba maka na ọtụtụ ndị bụ ndị esere n'ụzọ dị otu ahụ n'ọnọdụ dị otu ahụ wee na-eme ihe dịgasị iche iche ekwesịrị imeta. Kedu isiokwu anyị ga-atụle taata? Akparamagwa a na-akpaso ụmụ nwaanyị ajadu n'obodo. Ndewo maka etinyere anyị. Ọ dị mma, onye kwụ na ya nọ na nke taata bụ Odoziakụ Chiagọ Obineme. Odoziakụ Obineme, kene ndị be anyị. Ndị na-ege ntị daalụ nọ. Ọ dị mma ka m gwa gị na Odoziakụ Chiagọ Obineme bụ onye nchọpụta Widows Forum of Nigeria and Diaspora ma Nigeria ma n'ụwa niile ma ọ bụ onye chọpụtara otu ahụ maka ụmụ nwaanyị ajadu. Ọ dị mma, Odoziakụ Obineme, nnọọ ọkpọkọ ọzọ. Kedu ihe bụ nwaanyị ajadu? Esi na mmadụ bụ nwaanyị ajadu, kedu ihe ọ na-egosipụta? Mgbe ọbụla anyị nọ maka nwaanyị ajadu, ife na-abịa anyị n'obi bụ nwaanyị di ya nwụrụ. Ọnya bụ nwaanyị ajadu. Daalụ rie nne. Nwaanyị ọbụla di ya nwụrụ abụgo nwaanyị ajadu. Ọ dị mma, kedu ka esi akụtaba nwaanyị di ya nwụrụ n'obodo? Kedu ụdị anya eji afụ ya? N'obodo anyị, etu esi afụta ụmụ nwaanyị ajadu bụ ihe na-agba anya mmiri rie nne. N'ihi na ndị mmadụ na-ahụta nwaanyị ajadu dịka onye bụ alụ, that is na o mere alụ wee bụrụ onye bụ nwaanyị ajadu. Ọnya bụ ife a na-ekwu, yanwa bụ okwu akpụ n'ọnụ. Ndị be anyị ejiri anya afụ ụmụ nwaanyị ajadu. Mgbe ọbụla ọnwụ ame ọnwụ bịa, ihe ọzọ ya pụ ha n'ọnụ, o bugwue ka ọ wee bịa bukola akụ ma ka ọ wee fechagharịba. Ọnya kpata nwaanyị ọbụla di ya nwụrụ, ọ na-akwa n'ahịa sọsọ ya bụ ọnwụ di ya n'ọma mmegbu ma mkpọlọkọ ọnụ dị na ya. Ọnya bụ ife ọ na-aya. Daalụ. Nwaanyị anọkọtaghị ya asaa n'anya dịka ya gbuo di ya wee gaba abụọ maka ụfọdụ asịrị na di ya rewere akụnụba n'ọkụ okwu di ya wee kọla akụnụba ya dịsekuchi agwọdịkwa ihe ya ekwu ome nwaanyị nọkọta o jiri aka ewepụ ndụ di ya ka ya wee lekọtaba akụnụba di ya na onye ya ekwu ome ka nke a ama m ya eme. Nwere nwaanyị isi dị mma ya nọkọta chọọ ka olikete n'afele wee libe n'ala. O nwere nwaanyị ya laiki ya chọọ ka esepụ ya ọnụ na ya bụ ala bụ di, maka na ọkwanụ di bụ ugwu nwaanyị. Ọkwanụ ya bụ okpu eze nwaanyị ọbụla na-ekpu. Kedụzi ka nwaanyị ahụ ya esi wee tụpụo okpu eze Chineke na kpunyelie wee sị nọọ ajadu ka ya mma? Ọ dịrọ okwere omume. Daalụ. Daalụ. Ama m na onye ọrụ ọkaiwu ka eme nwesị ka ndị ọgụ o nwere iwu dịgasị iche iche emebere a ga-eji wee chekwaba ikike ruru nwaanyị ajadu n'obodo kacha ka anyị jiri Anambra steeti ya maka asị na a na-esi n'ụlọ mara ma wepụta dị ilo. O nwere iwu emebere na Anambra steeti maka ichekwaba ikike na ọdịmma ruru ụmụ nwaanyị ajadu? Daalụ rinne. Onye ka m ji wee na-eto aka na-achị Anambra steeti a bụ His Excellency Willie Madụabụrọchukwu Obianọ. Ya bụ nwoke bụ onye eji amaatụ na all the states dị na 36 states dị na Anambra Nigeria, maka na o nyelu ndị House of Assembly ikike ọ assent to their bill wee bịa into law. VAT law of 2017. Ya bụ law cover every aspect of ihe anyị na-ekwu maka ya. Ịbịa na section 17 particularly, ifo na-ewepụtara iwu na onye ọbụla na-emegbu nwaanyị ajadu, ọ bụrụ na ndị gọọmenti ejiri ntị ha wee nụ ya, na onye a akpụji ya kọt, ọ ga-ejekwanụ nga. O jere nga ọ kwụọ nra dị na ya. Yes. So aka na-achị Anambra steeti ọnwaka ya bụ iwu bụ ife anyị nwa bụ ndị FIDA bụ women lawyers, anyị eje ụmụ nwaanyị ndị lawyers, anyị ejego almost obodo niile dị na Anambra steeti oge emelụ August meeting wee na-agwafa maka iwu a maka ndị amara ya. Ya o bụrụ gofa na ntị na enwere iwu dị ụta ya bụ nwaanyị ajadu ọbụla emegidebe
o mere ọkwụrụ ala anyị ogogo ma si anyị na-ekwe anyị akpụrụ onye ajebe n'ụlọ ikpe ilu onye alụzie ọgbaba egwu ụlọ ikpe gwara ya ọ dị mgbe ịma n'oge ụfọdụ emebe iwu ụfọdụ asị gị nọ na-emego ya na-etinyekwa ya n'ọrụ mana ị na-eme ka ịmụta na na-etinye nke a n'ọrụ ọfụma ọ bụrụ na onwe nwaanyị ajadu a na-anapụ ife di ya ma o kelulie elu o nwere mma ọrụ ebe wepụtara maka ọ dịghị ka ndị mmadụ ma gbatara ihe na ha ekwu nwere ụlọ onye bụrụ wepụtara ma ọ bụ akara ekwentị ma ebe onye nwa ya eje nye mkpesa daalụ rinne anyị nwa bụ ndị Widows Forum of Nigeria and Diaspora Anambra State Chapter particularly maka na ebe a ka anyị dị wee hibi ya o wee na-agbasazi na different states anyị na ndị Ministry of Women Affairs nke dị n'Awka ebe anụ na-alụkọ ife ndị oyibo na-akpọ partner, we are partnering. Ya mere ọ bụrụ na ụmụ nwaanyị ajadu a na-emegide na Anambra steeti ọ jere ebe a ha akpọ m n'ekwentị akpọrọ ya maka anyị nwere legal team ha ezitelu anyị onye anwa anyị gbachaa anyị ajụjụ ọnụ ọ bụrụ nke anyị ga-eje ụlọ ikpe anyị ejebe mana ọ bụrụ na nke anyị nesịrị anya fụ na anyị nwere ike ikpezi mụ anyị agbana ndị be dị fabia abịa anyị enenye anya na ya wee dozie ya bụ okwu wee dịkwa mma ka o si kwesị ịdị daalụ dị mgbe ị sị na akpọ gị n'ekwentị kedu ka ha esi wee nweta akara ekwentị a ga-eji wee nweta gị ekwentị m dị na Ministry of Women Affairs onye nwere nsogbu ọ jee ebe a lee report ma ọ bụ ịkpọ m personally ekwentị m bụ 08141790327 ịkpọrọ amịa 08141790327 ịkpọrọ amịa inweta m ewee ngwa gị ebe ị ya abịa anyị wee gbaa gị ajụjụ ọnụ malụ ọ bụrụ na nke anyị ya akpọ ndị be di gị ka ekpezie maka onwego nke anyị megasị n'oge gara aga anyị akpọfa kpezie mana ọ bụrụ na faka mebi nsị akwala anyị wee fụ na n'ezie na a na-emegide gị kedu ife anyị na-asalụ ihe anyị na-asalụ bụ ije ya bụ ụlọ ikpe anyị lụzie etinye ọnụ na ya ọ bụrụ nke onye anwa mejọọ gị ya eji wee je ụlọ mkpọrọ o jebe ụlọ mkpọrọ jee sie enye n'ime ma ka o si adụ daalụ m ọ dị mma ịlụ gị o nwere ka isi eme nwaanyị a jere esi na di ya anụgo onye ya ekwuli ya wee mesie ya ikwe olu ndị akwa obi na-eme mana onye ọrụ ọkaiwu ka ọ bụ si na o nwere ka isi ya eme ije sie rọdụ n'imi mmadụ na ụgọrọ na-atụ oyi ọ dị mma daalụ ndị akwa obi na-eme mana anyị jikere gị kedu ụtụtụ na-aka akparamagwa ole na ole ịbụọ ma ọ bụ ịtọ bụ akparamagwa dị ya sị na akparamagwa dị na-akpasakarị ụmụ nwaanyị daalụ rinne akparamagwa a na-akpasa ụmụ nwaanyị ajadu erika mana ka mbido kede na nke ndị mmadụ nwụọ ọ bụ na asịra na ọ mụtakwana nwa nwoke na ọnwa ekwena oke na ngwurube anya na ọ ya anaba na nwa ọbịa ikwu anwụgbo mgbe jụọ ọghụ ọ gị bụ Chukwu na-enye nwa ka mgbakwu na-agwa enwego lọọ na Naijiria nwakwu unu ma nwaanyị ọ mụtara nwa o ma ọ mụtara nwa insofar as that woman they wedded yes ọ gbara akwụkwọ especially ọ bụrụ ala ebe ndị gọọmenti maka na ịma na ọ nwere nke bụ church blessing ọ bụrụ ala ezigbo akwụkwọ ka ọ gba under the act ha iwee tefeelele wee sị na ọ mụtara nwa ka ije na ihe anali ya ihe die ebe n'ebe ya egbukwenu ma ọ bụ na eje court maka na ya bụ ife agbamakwụkwọ anwa asambodi anwa enyegwuye right ikike o ya eji wee inherit ihe die nweta ihe die ọ dị mma anyị ga-adọbiri ya n'ebe a ka anyị zie ego ozi anyị chi atakwa azụ anya na-aga n'ihu. Son, being good at something requires strength. It requires putting in more. That's why the new improved Bonvita is packed with vitality and a richer, creamier taste. What we are really cultivating here is a better future for all Nigerian women, and it's not always easy. Panadol Extra relieves headache, backache, joint pain, toothache, and menstrual pain. The pain is worth it.
power of cool. Everybody love me when I do what I do. Cause when I come through, I got the power of cool. What we are really cultivating here is a better future for all Nigerian women, and it's not always easy. Panadol Extra relieves headache, backache, joint pain, toothache, and menstrual pain. The pain is worth it. Ọ dị mma ọ bụrụ ugbu a ka ị malitere isonyere anyị ọka bụ n'oge izu nwanne na-abịara gị n'onyonyo ABS Television Channel 24 Star Times 113 na Metro Digital 29. Isiokwu anyị na-atụle na nke taa bụ akparamagwa a na-akpaso ụmụ nwaanyị ajadu. Akparamagwa dị iche iche a na-akpaso ụmụ nwaanyị ajadu. Anyị nọgharịrị wee kpọbatakwa nwaanyị ọzọ ga-abịa wee so wee tinye ọnụ n'okwu a. Ọ bụrụ Odoziakụ Amaka Ume. Odoziakụ Amaka Ume, kenekene ndị be anyị. Ndị be anyị ndewonu. Ọ dị mma. Ịma na Odoziakụ Obi na-eme akọwagolo anyị ihe bụ nwaanyị ajadu. Kọwala anyị ụdị akparamagwa dị iche iche a na-akpaso ha. Kọwakwara anyị na o nwere iwu eguzobelu maka ọdịmma ụmụ nwaanyị ajadu. Mgbe na-asị ka m jụọ gị nwa ịmara maka iwu ndị a. Amakwa m maka ya n'ụzọ dị ebe. Onwegwo ndị eji iwu anwa wee nyere aka gị mamalụ ihe asị na onye nke a na-eji gị enyere ya aka. Onwego onye eji ya nyere aka. Anyị kpọrọ ndị anwa si Nnewi Town. Ha bịara nnọọ wee kọchaa nnọọ anyị nọkọ ọnụ kpọọ ndị be di ya. Anyị na ha kwụzichaa nnọọ onye ọbụla nwekwara obi aṅụrị wee naghachikwa. Nya ha nye nwaanyị ahụ ihe ruru ya na-analị ya. Ọ dị mma mana ka ndị oge Odoziakụ Amaka Ume o nwere ụbọchị ewepụtara maka ụmụ nwaanyị ajadu n'ụwa niile. Kedu ụbọchị dị ife ahụ? Maka ọ dị ka kwa afọ na ha na-eme ọkụ ya. Yes, ọ International Day ka ọ bụ wee nye ụmụ nwaanyị ajadu. Ọ 23 June na arọ ọbụla ka ewepụtara ya. Mana ọ dị ka nke ahụ anụmanụ dabara 24 June dị ka ụbọchị ụka. Mbọsị ụka ka nke arọ adabara. Mana anyị mere mmemme ya na 22nd. Kedu ụdị mmemme dịgasị iche iche mere n'ụbọchị anwa? Oke, n'ụbọchị anwa anyị gara ihe ndị oyibo na-akpọ road walk. Anyị si nnọọ gaa nnọọ yie nnọọ yunifọm anyị. Yes, anyị pụtakwa nnọọ n'ikem. Ndị mmadụ ka ha marakwa na nwaanyị ajadu na anyị kwesịrị ịnakpu na okoliko njine na anyị kwesịrị ị na-apụta apụta maka mmadụ ka anyị bụ. Anyị nwere ikike ndị ọzọ di ha nọ nwere. So anyị pụtara merubi ọfụma. Anyị mechaa ya nnọọ ndị ABS bịakwara nnọọ chi anyị onyonyo ha n'iru soro anyị nnọọ ma ndị road safety ha nnọọ so anyị nnọọ gagharịchachasịa nnọọ. Anyị mechaa nọdụ jie ife nye ndị anyị nyere. O nwere ndị anyị mere anyị nyere something. Anyị nyere plak ihe ndị oyibo na-akpọ plak. Ndị anyị mere petrol. Yes, yes. Ka ndị oge Odoziakụ Ume oge ụfọdụ asị gị na o nwere ndị bụ nwaanyị ajadu nya nke ka ga-esi nya nke ọnọdụ ha kawanye njọ maka abịa na-asị nwaanyị ajadu ụfọdụ asị na nwaanyị ajadu nke ya bụkewere na o nwere ndị nke ha. Kedu ndị bụ ndị a nke ha ka njọ karịa nke ibefa? Ndị nke ha na-akakarị njọ bụ na ndị ezinụlọ nwoke anwa na-emegbu. O nwere ndị ezinụlọ ha bụ ndị ha anya ụfụ ha na-adị too much. Enwere ike ọ bụrụ na nwanne ha nwere ihe ha debe ha kpabazie nwaanyị anwa maka na nwanne ha nwoke anwa achọghị ya afọrọzie ya kpabazie ya. Ha mara na nwaanyị ajadu na adịghị echi adịghị echikwa n'ihi na tata m bụ nwaanyị ajadu echi o nwere ike bụrụ onye ọzọ maka na ọnwụ dị ọ ga na-adị. So ndị anwa a na-emegbusi ha ike ije n'ezinụlọ ha chọzie ka ha bụkọrọ ihe nwanne ha n'ebe ha na-abụkọzi ihe nwanne ha na-emegbu na-akpagbuzi ọkwa onye ji ihe somebody nwere ego mana ịfụdat na nwaanyị ajadu ahụ na ụmụ ya adịghị erizi ihe anwa. Nna ha kpagburu. Yes. Ọ dị mma mana ka njọ
oge ụfọdụ ọ bụrụ na di nwaanyị nwụọ agbakọ ụfọdụ ndị asị ya na ọ ya akpụchi isi na ọ ya na-etutọ na ana nkịtị na ha na-anọ n'oche kedu ndị ọ na-abụkarị ha na-emekarị ụmụadanụ abụkwa m ada mana ụmụada ka ọ na-aka n'isi ha ga-ebute gịnị ka o ji bụzi ụmụada eche mgbe ha kwesịrị na-echekwaba ikike ruru nwaanyị ibe ha maka o nwere ike ọ nọkọta ọ dapụtara nne aghọtarakwa m ọ dapụtara ha ọ dapụtara nwa ha ma nwanne ha maka na iwu riri bụ na ọkwa ịfụrụ ọnwụ adịgo n'ụwa ọ bịa mana ọ dapụta n'ụdị ihe ahụ emere onye ahụ ka anyị ọnyanụ ihe ọbụla mkpụrụ ọbụla mmadụ kụrụ onye anwa ga-eri ikuku ya dịka ndị oyibo si wee na-ekwu so ọ ha nwa ka ọ na-aka n'isi karịchasịa ụmụ nwaanyị ndị di ụmụ nwanne onye anwazi hapụta ha eje gaa nke ya magụfụ ha na ndị ụmụada jee sụkụọ nnọọ isi chọba ka ha taa nye nwaanyị anwa ntaramahụhụ mana ọ bụrụ ihe kwesịrị nụ ọ dị mma ọ bụrụ na asị na omenala maka oge ụfọdụ ọ bụrụ na omenala ndị na nwaanyị di ya nwụrụ onwe ndị ya sị na ọ eriwe nri na mkpọkọrọ efere nwaanyị ahụ onye rụla nwaanyị di ya nwụrụ ọlụla alụ maka na di ya nwụrụ ọ bụzi onye lụrụ alụ ka o mere alụ asị na o yeli nri na mkpọkọrọ efere na ọ ya agha ntụ na ọ ya edina n'ebe dị agha o nkwe ndị asị na a na-asachalụ mmiri ozu nye ha ụdị akparamagwa aka na-eme eketa anọ o nwekwa ndị ka na-emenụ emerọrụ m ya afọrọ m ụdị anwa mana o nwere ndị ka na-eme o nwere ndị dị wiked o si na ezinụlọ mmadụ asịkene n'obodo maka na o nwere obodo ị ga-abịa ada eme ya mana ezinụlọ gbara ajọ o nwere ezinụlọ gbara ajọ ezinụlọ ndị anwa gbara ajọ ha bịazie ha na-akpagide nwaanyị ahụ na-achọ ka ha menye ya egwu ka o wee gbapụ ka ha wee rie akụ na ụba ịma na echi ọgwụ ayazi afọ ya mana ka nsị ka njọ gị odozi akụ amaka ume ọ bụrụ na onwe nwaanyị ajadu abịara bụkọ ọrụ nsọ niile anụnwa ife ọ ya eme ma ọ bụrụ na akwado inyi di ya o wee sị na ya achọghị ime ya o nwere ebe unu ya esi wee bata bịa nyere ya aka wee fụ na emekpaghị ụdị ahụ dị otu anyị ọ bụrụ na o kwuo ọ bụrụ ana na ozi ozi dịka onye isi anyị si wee nye nọmba anyị nọkwu na Facebook ndị mmadụ na-ekwucha ịmagofu na-ekwu anyị nọ na Facebook onwe ha ka o si zite ozi anyị na-agbata anyị nọ na Facebook na ọ na WhatsApp yes anyị nọ na Facebook na ọ na WhatsApp nke ịchọrọ ana ebe ma ndị na-azụ afịa na eke ọka no mata ihe ị na-eme onye ọ sọkwa anya bụrụ na ị na-eme bịaba anyị na-eme meeting every month mmadụ nwere ike iji wee banye na ya bụ ife onye chọrọ ịbanye na ya nọ onye chọrọ ịbanye onye isi anyị ekwugo nọmba ya o kwuru nọmba ahụ iwere anya ya isendịarị ya wee tinye gị ozugbo ọ dị mma anyị ga-amalite ịchịkọta kedu ndụmọdụ ị na-enye ụmụ nwaanyị ajadu ka ha ga-esi onwe ikikere uru ha akwa ndụmọdụ ị na-enye ọha ya na eze maka akparamagwa na-akpaso ụmụ nwaanyị ajadu maka oge adịghịzi chịkọta ọha na eze ana m agwa ụnụ rapụ na ụmụ nwaanyị ajadu maka ọtụtụ n'ime ha na-asị na ha bụ ashawo akwụnakwụna maka ha ghere na nwoke ọnụ n'ụzọ ewe ya na onye anwa na ọ gbagba akwụnakwụna ọ bụ enyi di ya ka o ghere nwunye ya asị na onye nke anụnwa na ọ chụbakwa di ya a na-ezezi anyị abụrụ nsị a na-ezezi ha so ana m asị ụnụ rapụ na ụmụ nwaanyị ajadu ada echi ya echi ka ọ bụ onye ata echi o nwere ike bụrụ onye ọzọ and ndị ụmụ nwaanyị ajadu siri na okpokoro ụnụ na shel ụnụ pụta ihe ọbụla Chineke kwadoro gị na ị ga-abụ na ọmata na di gị nwụrụ ọkwefu ị ga-eru na ogogo anwa Chukwu debere gị daalụ Odoziakụ Amaka Ume n'ebe a ka anyị na-achịkọta ya n'ihi oge anyị mgbe na-asị ichetakwa na izu nwanne chọrọ ndị nkwado ọ chọrọ sponsorship ka anyị wee nwee ike wee na-aga n'iru nke ọma ọsị nwaanyị ajadu pụta na ụlọ ezozine na di gị nwụrụ abụrụ ya bụ n'ụwa ga-agwụgo gị pụta ka ịchaka esonye onwe ka esi na-emegbu gị ije na nke ministri na maka ọdịmma ndị inyom jenye mkpesa ịnụgo onye nke mbụ kwuru okwu ọlọ ya ka ọ bụ onye ọkaiwu ga-enyere gị aka wee napụta ihe a na-analụ gị gị nwepụ onye na-emejọ nwaanyị ajadu chetakwa na onwe ha onye lechara ya mmadụ n'ahụ ya mere emejọzina nwaanyị ajadu maka na ọbụgodo akwụkwọ nsọ Chineke si na ya bụ di na-anụ nwaanyị ajadu na imejọ nwaanyị ajadu onye ọ bụ Chineke ka ị na-emejọ imejọ ụmụ ya ịmanụ Chineke bụ nna ha ka ị na-emejọ n'ihi ya kpachara anya gị na akparamagwa ị na-akpaso ụmụ nwaanyị ajadu ebe a ka a na-achịkọta ya na nke taata aha m bụ
Ifeoma Akife na-asị gị daalụ maka isonyere anyị site na ige nene mgbe isiokwu anyị kwuru n'ụbọchị taata ụbọchị Tuzdee ma o were nkeji iri na ise gafee elekere 12 nke etiti ụbọchị ndewo maka ige anyị ntị emesịa. Cultivating here is a better future for all Nigerian women, and it's not always easy. Panadol Extra relieves headache, backache, joint pain, toothache, and menstrual pain. The pain is worth it. The power of cool. Everybody love me when I do what I do. Cause when I come through, I got the power of cool. What we are really cultivating here is a better future for all Nigerian women, and it's not always easy. Panadol Extra relieves headache, backache, joint pain, toothache, and menstrual pain. The pain is worth it.